ọrụ nche adịgo n'ime Anambra steeti kwalite nke a enwe ije ọbụla ị na-enyo enyo ma ekpesa n'aka ndị ọrụ nche site n'ịkpọ 5111 maọbụ 08002200008. Dan Okoye Bafam, akụkọ anyị n'uju. President Bola Tinubu gụpụtara ọrụ dị iche iche ọ ga-arụ iji wee kwalite ọrụ mmepe n'ime Anambra steeti yana mpaghara South East bụ ala Igbo. Nke a bụ ọnụ mmiri okwu ya n'ịzaghachi arịrịọ gọvanọ Soludo rịọrọ ya mgbe ọ bịara njem n'ime Anambra steeti ịgbape ọrụ dị ọkpụ dịgasị iche iche. Onye nta akụkọ anyị Ejike Abana n'oge ahụ. Ihe ndị na-ete ya bụ aka mgba gụnyere mbuze nakwa itinye ya bụ ebe ikuku mmụọ dị na Anambra n'ọrụ mwepụ ewepụ Anambra na ọrụ okporo ụzọ igwe ụgbọ oloko a na-anabata ya na ya bụ ogige Alex Ekwela dị n'Awka. President Tinubu mee ka amata na ọchịchị ya na-etinye uchu ịkwalite arụmarụ okporo ụzọ nakwa ịdị n'otu nke obodo. Dịka ọ na-eleba anya na ya bụ okwu nke gọvanọ Soludo kwuru, o mere ka amata na okporo ụzọ ndị ahụ nke dịgasị na steeti a na gọọmenti etiti ga-elebanye ya anya. O kwukwere na a ga-eleba anya ma tinyekwe Anambra steeti na ya bụ okporo ụzọ ụgbọ oloko, gbakwunyekwazie na gọọmenti etiti ga-ewetakwa nkwado ije hụ na ememilara mbuze, tinyekwara ebe o metụtakwara ịrụnye ya bụ ikuku mmụọ ka a na-etinyezi ya n'ọlụ.